Congo. Igbo we can. Oh my yanse can go sigo jun. Can end up one again. Can you make a policy. Ah, I like I said. I join one join. I can come on, join one the video. Now no the video. Man a strike if Basaro this politics, Basaro. So I chose man another strike because no go to this video. Any kwani folk. Because I no go to this video to you go. Okay, so cool. Because so I be on a fan of yours, man. Igbo people know why. Because that's now. I ain't got a mommy on. Because some of our Igbo, they lying. They don't want to work because of Igbo. Let Igbo. I go. It's our border. Address. Very good. MSC, I will still come to you. Gaziante, can you give this girl and have something? And they get this video. Can you share the video? And they can never rule this country. Na Igbo man, na give Abacha apple chop, where Abacha they die. All the presidents of Nigeria where they die premature death. Okay, na Igbo people na kill them. Okay. The money where they swallow, where snake they swallow, where rats they chop. Na Igbo people. Na chop them. Igbo people na very greedy people. Even this election where they ring, na Igbo people na very ringa. But once time reach to go collect mineral resources for East, una go collect. If una want to campaign, make them vote for una candidate, una go East, go do campaign. But once important things reach for Nigeria, una go say una no go put Igbo person because they get greedy. One thing bụ na onye a na-ekwubu okwu ka confuse ịghọta okwu enwere point mana ọ dị obele confusing na ị ga ntị ọfụma ịghọta ife ọ na-ekwu. What Igbo person do na Nigeria, some Nigerians, what Igbo man, what Igbo people do na? If they not participate for the things so they go on for Nigeria, then no na leave them make they go now. No na leave them make they go since they not fit be president. Because me I not fit dey under somewhere my mate go they do something, it go reach my turn to do. My mate they go tell me say I no go fit do. Why I call they under them? Why I call they? I know they go my house. Okay. Leave them, let them go. Very good. Now if this woman nọ na-akọwa asị na onye jee iku nwa pụọ bụ na nwa ije iku anwụfugo na ife menụ bụ na nwata jee iku nwa ya anaba ije ka iku nwa pụọ bụ na nwa ije iku anwụgo ka ife ya emegbo ọ na nya bụ na ị ga-anabakwa you will go your house ị na-ege ntị o tege eji ekwu ife mana adama like ya itinye ọnụ n'ife gbasara politics mana o meme affect o meme nnukwu ta affect so nsị na mma na-eti izi ya ọnụ ịma na ngwa anụ na nke ikpeazụ a na m apụtago fufu kwado mana mmenye location nke nwa na onwe gị nwa nke ya na-eme wee na support na-eme na ikwụkwụsị ya ike ị na-ege ntị na ife dị sumanụ na-ekwu olu na ije na-alụ title na ije mee ife dịka feje welu mana oluzie na gee ntị I pity some of our Igbos ndị Igbo o nwere ụfọdụ ndị Igbo na-abụ nnesi anya like this ebelefa na-emelụ m ịrapụ obodo gị ọ na-ekpu mmiri jee n'obodo onye ọzọ na-edevelop ife nwa na-abụrụ na obodo abụ na ndị Igbo nọ na ya na ọ na-aga successful na ife na-adị mma ka m gwuo na a na-ebidokwa n'ụlọ wee dịlụ mma pụba ilo a sị na a na-ebido n'ụlọ adị mma wee pụba ilo ọ bụ eziokwu na onye amụma adị ile na ana nna ya ma na ọ na-ana nna ka a na-edozi ile ikpuru onunu na be nna oje kpuo na ama mgbọsị mmiri ama ya ama ọma aghụ ọ bụ na ịnụnube ụdị ilu a bifo gba mbọ na ya a na-ebido n'ụlọ wee dele mma pụba ilo ịpụ ngwa lukat na ndị Lagos ndị Yoruba niile ju na Lagos si onye ọbụla na-abịa nna ya datin na-atọkwa m ụtọ alaike m ya ịghọta apịatuo your shop pịaka be gba moto gị ọkụ na taba ụnụ Lagos is not your place. Ego a billions and trillions of naira anyị na-eburu eje n'obodo ndị develop bụ na ebubata anyị obodo a ọ bụrụ ife niile ka gọọmenti ya na-emela anyị ọ nwere ụfọdụ ife ya bụ olu anyị emeri onwe anyị anyị ezugo idebe ezigbo sekuriti na East because mgbe ị lụọ factory lụọ company ị need ozi ichewe ka gọọmenti nye sekuriti ihe eji aka provide ya your own security for yourself mgbe onye anọ nwa lụọ company ebe onye alụ ebe onye alụ ebe onye alụ ebe onye achọ security debe onye achọ security debe onye achọ bivi mmadụ na-emenụ security agbaka ahụ obodo adị mma na nsị niile a na-eri nsị niile a na-eme ife niile a na-eme na Anambra bụ maka na-agba nkịtị onwere onye tọọ ikwu okwu omerụ na-aga ehomi ihe eje Asaba njesi ọkwọfụ Asaba ka nsifu abata anọ m Asaba ife na-eme onye ọbụla na-enwe aṅụrị ozugbo nsọ kwala anụ ọkpa na River Niger bridge
River Niger ahụgha m ife driver bụ na moto na-ekwuso hai na-abatakwa m Anambra steeti nna onye ọbụla dịkwa vigilant yo nwanye ọp wine ọp pichie ịga kata kwụsị onye kụwa aka n'ọnụ ụzọ emepekwa n'ụzọ nsị ọ gakọdebe ebe a na ọhụ maka na ọmabụlọ is not for me ụdị ya adịghị ime ka ezi maka ndị na-enwere efe ọchị bikos ọ bụrụ mmadụ niile nwere ego ichekwagbu onwefa ego eji agwọ ọgwụ protection nkịta agala ọnụ ndị Igbo ka anyị nata n'obodo anyị dozie n'ube nna anyị ada m agwagwo na ebe a ka ụnụ like ya m ụnụ chọọ kọmentị kwanụ mma like ka ụnụ kọmentị ya rubbish ka this video wee gaa viral share nụ this video ọ bụ na ebe a na-ekwu na ọba ahụ ntị like and share ndị Igbo oge elugo ndị Igbo ya eji nata be nna fa dozie obodo adị mma onwe ife a na-aka ọ na-aba ntị anya ọbụla a na-aghọta ọ bụla ịrapụ be nna ya ije n'obodo ọzọ na-edevelopụ obodo onye ọzọ kịta ọ ndị Yoruba anụ na-agbazi anyị mgba onye ọbụla na-abịa nna ya anyị nwe Lagos ma ọ na-ewu nke nwaanyị sị na Igbo man can never be president ka ndị ụdadụ na-ajụcha na onwe mgbe anyị ji anyị onu biko ka anyị bụrụ president we are not even interested in being president of Nigeria if I dị more interested in let us go ka anyị na-ahapụ na anyị ka anyị nabala onwe anyị anyị achinwu n'ọkụ ya we can never be president of Nigeria no problem ọ ya allow us to go because ụnụ anya ajụ ịda adajụ ịchacha ụnụ anya bụrụ ogbenye bụrụ amụsụ either na ụnụ da or na ụnụ cha one must happen because okay for this rim either we rule this Nigeria or we go ụnụ ya choose ofu is two option is two answer with two dashboard na ụnụ ya enye anyị ofu ụnụ ya enene si this video ịma na ya mee na m ahịa edebe this phone straight na screen ka ụnụ na-enene bụ for Facebook policy achọrọ m violate their policy ka m pụtasigodo na nke m eme because na m ahịa post this video frequently bụ ife strike ife apịa m ịghọta so m na-emezi anụ m ezo geenụ ntị ka ụnụ n'ife onye ahụ Igbo people leaders na dem worst pass Igbo leaders God forbid na dem worst pass since this ọ na-akọwa na Igbo leaders na anyị the worst ọkwa anyị the worst hapụ na anyị ka anyị naba mmadụ jọọ mmadụ na onye oshi na mmadụ a na-ebi n'ụlọ gbọ na-ege ntị na-egenụ ntị I never see Igbo leaders, governor, president, or senate where they come and say this thing one I do, it is very wrong. Or APC, this thing one I do, it is very wrong. Or stand by Peter Obi. Okay. All of them, they leak Nigerians nyash. They leak. They don't feel open mouth talk. If people say no feel rule Nigeria, wanna leave them, make they go. You hear? Leave them, make they go. Their mineral resources, you leave them for them. Oh yeah, I said no mineral resources. Oyibo chiko nwanne ọsụzụ ka m He will be the best president when Nigeria forever get because he go want prove people wrong say Igbo people no dey like that. This election nwa a na-akpọ mumu bread ekwesịghị iwepụ afia from mumu dee ya wise bread maka ọha eme ka mumu ọkpọrọ ọ na-ekwu o ji uche okenye amanyere ya ụnụ and in this video I was very happy like na ndị vidio dị ka ọ ya dị ị na-ege ntị a sị na onye jere iku nwa pụọ bụ na nwa ije iku anwụ obodo ife ị ga-eme bụ na onye jere iku nwa ya ana ụmụ Igbo ọkwa ife ụdị site na ọwa ọkụlọ ka anyị chụba na Biafra ka anyị naba obodo anyị either we make this country a better place or na anyị nara amaka ụnụ abụzọ mmadụ ụnụ jụ na ya apịchapụta ụnụ mmadụ anyị ana-alụ ụnụ simple as ABC onye ọbụla abara n'ụlọ zuo ike